ya bụ otu isi Israel si bụla akwa agwụrụ ka anyị nwabụ ndị Igbo si bụla akwa agwụrụ. Ọnya kpatara na onwe ha onye Igbo tụmara ndị anọ n'ime Biafra na-ekwete si Naijiria gaba n'ihu dịka ofu obodo, maka ha na-afọ na aghụghọ a onwe nke ịchụpụrụ ha n'ime taa ulechi eweta aghụghọ ọzọ were na-emegbu ndị Igbo. Tata anụwa onye Igbo, nwa onye Igbo pass ya university akarịa akachara ndị ọzọ, ha na-akọwara gị na ọ bụghị ya bụ na-enye gị na ya ga-enye admission, maka na ha nwere ndị nke ha na akara ha na-eruho ha ga-etinye. Otu obodo si abụ one Nigeria ama nkwụkwa, ọ bụrụ na ha echeghịrị ha one Nigeria ama nkwa. Akwado m ndị Biafra na-azọ na anyị ga-enwere onwe anyị sọsọ ebe ha nwee ike ime nsị ha emene bụ ịbịa tibe iwu kịta asị nọ azụta na azọba ute. Ọ mgbe ị zụtara ute ka ị ga-etipụrụzi ịchekwa ị na-ekwukwere si na ihe dị ụtọ ama mme ya bụrụ na ndị obodo ekwekọrịtago gị na ha emekọrịtago asị na ọ eziokwu ebe asị ọgbagwụ a ga-asị ya na iwu a ga-etizi ga-asị ya dịka otu Nnamdi Kanu si na ama mme elekshọn Anambra nye esozila ụzọ ahụ adịghị mma. O nwere nchọ iji ọnọdụ a wee nye Nnamdi ndụmọdụ. Ihe ọbụla ị na-eme gba mbọ ọbụ na ndị Igbo kwụrụ n'azụ. Igbo ahụ bụ elda, Igbo ahụ bụ youth, gba mbọ ọbụ na ha kwụrụ n'azụ. Azụ na ka a ga-asị na-enwetago Biafra enwenye gị echichi n'aka, enyegodo gị ọchịchị n'aka. Ya nwe nkwadere mbọchị na ọtie iwu ndị Igbo na-amahụ maka ya. Maka mụọ tata anyị kara na Naijiria anyị ga-enweta Biafra, anyị ka na-azọ Biafra ebe a kara na Naijiria ka anyị weduru usoro nke dị tata wee na-aga. Enwe elekshọn asịna na ama nwe elekshọn onwe ihe a ga-eme asịna na ama mmie ọ gị na ndị Igbo chịkọsi isi. Enwere ọha na eze ndị Igbo nke ndị Enwudo bụ onye isi, enwere Igbo Youth Forum, enwere ha niile. Unu ga-anọkọta tụkọrịta isi ọnụ ewesi na ihe ga-eme. Ọ bụla na agwa ka edinyere gị kwuo ya ikwuo ya, mana na be gị si na ihe a ama nga ebe ndị okenye ndị Igbo akpụghị okwu otu ahụ enego. Maka ihe a na-azọ o nwere aka na uche nchọ ka ị nwee otu Nnamdi Kanu nwee otu Eze Solomon si wee nwee o nwere ụzọ ị ga-esi. O nwere ndị obodo dị iche iche gbara Biafra okirikiri. Ọ ga-agụ ha agụụ, ọ ga-atọ ha na Biafra nwere onwe ha nwekwa ụlọ onwe ha. Ka ndị ahụ na-ekiri gị ọma dị ha mma na ịbịa tibe iwu kịta na aka enweta ha Biafra. Itibe iwu kịta ha ga-asị odo ahụ ọ ga-echichi na ochichi ruo ya aka. Agbamụwa akwadoghị nke ahụ ebe a ga-azọ Biafra inwe onwe eruo eso azụ ya maka mmegbu a ata akwụsị ndị Fulani bụ ndị Igbo na ndị ọzọ ọ da akwụsị ndị Fulani na-achị na federal gọọmenti iwere ọkwa nye na-ekponye be ha ọma nkwụsị ha nwee ije emebi Niger Delta ọma nkwụsị. Esogo m na Biafra mgbe a nụrụ agha mana ejeghị m n'igwe agha. Ka m si wee gba mbọ na Biafra bụ na ebe m nwetara ọrụ bụ na ama Igbo hospital ọrụ ebe a na-ebute ndị Biafra emerụrụ ahụ ka a gwọọ ha. Ebe a ka m nọzi ọ na-esiri ha nri ka m siri na ụlọ ọgwụ a. Ego ọbụla ebutere ndị emerụ ahụ n'agha a na-ewute anyị wee tinye ya uchu maka epeke ihe ndị oge ahụ bụ arọ 12 years mgbe a bidoro agha anyị gbagara ọsọ gbaga ọlụ. Ọ bụ na m ka otu ahụ mana arọ mana ahụ m aka m eso wee jee bulu egbe wee nụọ ọgụ a. Maka ọgụ ahụ ejere ịnụ ọgụ anụrụ maka na ndị Igbo nọ n'okpuru Ojukwu afụgo na ihe esi ugwu Awụsa buru bụ mmegbu chọchọ imegbu onye ọbụla. Ndị obodo ndị ọzọ na-aghọta ha ọfụma wee soro ha n'ụsọ ndị Biafra ọgụ. Tata ndị ahụ niile so ha n'ụsọ ọgụ abịasịrị be ha na-emegbu ha emegbu.